Oyiba mmadụ mara mbụ ka ọ ka na-ebu olu ụbọchị. Oyiba na mbụ na-eyi mma mbọ ma va na mba abụrụ. Oyiba na-akpa egbo na egbo ke, va na mbọ na-eyi n'ọnụ ogwu ọfụma, mana ava dị iche. Onye ọbụla mara amalị mmigbo emerụka ife nwezi agụ mmigbo ba ọ bụ abụla alụ. Onye ka ebe na mbụ na ebe ji eyi ebe na-egbu ebe egbu. Onye ga-eji agwa ndị mmigbo ka amalị eme nta eme imo n'ụwa ibe dị n'ụwa na-asị bebe ka o si so onye soro na ebe bụ na mmiri ama gị gba na ịgba bụ akpụkpọ mụ na ọ ga-eme amibeba na-eche ezi onye ezi. Ọ na-abịa ibe mụ ji agwa ndị mmigbo ka amalị ọ na-aba mụọ nwa mbọsị amụrụ nwa ka malụ ụmụnne m nwanne ebe akwa erue n'iyi ala. Onye gaji agwa mmigbo onye bụrụ nwa ebe ọ na-ete n'mbụ amigbo vai anụ ọwanne m na-egwu ebili. Ọ bụ na mmadụ na-abụzọ na-ekedata ewu nwa n'ebe ọ na-eto na meketa otogwudo oge etogwudo onye mara mkpa o ji etie. Onye gaji agwa mmigbo ibe soro nso dịkwa n'ibe n'anya Chukwu. Ọ bụ sasa ajụ mmadụ mmadụ kwesịrị ka ọ bụrụ ya na-eke mmadụ ka egwu ibe dị alịa. Emegọdụ nta mee ime orire ezuru akala aka ezu. Amigbo ba akara akụ ụwa na ndị ike ekwe ezi ome. Onye gaji agwa mmigbo ka amala mmeta n'ime ụwa ibe bụ na-eche onye ọ bụ ka oto. Ana m ụba anyị mmigbo atụọlisigo egwu ebili ịchaka ka eji etizi egwu wegbu nne m egwu ebili anago bọrọve. Ya gaji agwa mmigbo ejigo lee chakata ibe ekpili ka ịbụ ọdịzivu n'egwu ekpili obodo ma nnọọ dịburu ya. Ya gaji agwa mmigbo ya mmeri mmigbo ba ruo eze n'ịwa anya ibe chere ọ na-agwa ndị be obodo natara ego na ya. Ma mmigbo mara amara igbo ibe dị n'ụwa atụọlị ga atụọlị dị ibe erigogwu nne erigolo baịbụl gba ahụ agha ụwa egolizigo mmigbo ba ụwa na-agwasịsị ndị be ya. Onye gaji agwa mmigbo onye ahụzi ibe ọlụlụ otibelichie mkpu amibe na-aba mba omekata ọ da-agwụla onye ọ bụ ọbụma mana ọ na-agba ala agba arọ mmigbo mara onye ọ bụ arọ. Ya gaji agwa mmigbo ji abụbakwa onye nli amala ụgbọ m na-ebu ọnụ. Ya ga mmadụ ji ebu ọnụ ebe ọ nọ eme mma mmigbo ka ebuolu uche ọ gada ka eji edekwa alụsị ma achọghị igwe ugwu na-eti ọnụ. Onye gaji eme ọnụ mmigbo na-emerụka ibe ọ na-abịa na-eku ume obodo onye gaji ebu ole ndụ ka amala eme nta na-ebi ọnụ. Oyibe daji ime mma igbo emala mmigbo wee buolu ga ebu ogilibo ọgwụ ọve. Onye gaji agwa ndị mmigbo ka nna obodo bae azụ anagaba ogilisi ozi ewuli ihe na. Ya gaji agwa mmigbo ibe na mbọ na ava njani na-eyise na ya ibe ji eme mbụ ka na-ebu oli. Mana ịma na abụzi emeri nwa obenyi ebulu ụmụ m etielie n'ibu ya ka ibu enwe dị alọ maka na nwa na-enwero nne. Onye gaji eme je n'ubi alụrụkọ ọlụ ibe kwa mma nyụrụ ana mgbe ebego nwa obenyi ka mụọ mma ma elu n'ubi ka amalị ma ibi ọyara agbue n'ezi mana Chukwu dị ndụ. Ya gaji agwa mmigbo ka amalị chi nna na-abụrụ chi nwa ndị obodo mmụọ. Ọ bụ na chi nna na-abụgọ chi nwa ma ụwa abụgọla ebe ịkwa akwa. Onye mara ebe ọ na-abịa ụwa mmadụ mara ebe na-ekedọta ịmụ ya. Onye ya abịa ụwa mara ebe o jekọ ka o jeje ibe nwa obenyi onye ọbụla na-achọ ịbụ ọgaranya ka anya jee mana Chukwu emesigo ụwa gbajuo anya ebe ị bụrụ onwe gị ka ị bụ ndị mụrụ m. Ihe na-ama mgbọ nwatakịrị ịma na mmadụ si nwata si n'obodo be nyiri ebe ọ bụrụ mmigbo nne m onye ọbụla ọkpọ onye nne o jerie nne na ya ma mama ma Ọnịcha ọhụ eze Ọnịcha mara onye bụ nne. Mmigbo ụwa bụ ebuolela onwe oche
Obi no ka na-azụ azụ abịa Ọnịcha bụ isi abịa Ọnịcha na-asọ ọrụ ka mebe ma Ọnịcha asọrọ eke ọ na-abasaba asụsi oye mana azịa asaba n'ọgwụgwọ asaba na-ezu ike ọya tụọlịta Ọnịcha bụ mbọsị ahụrụ ka eji azụ ahịa obodo nwa ebile nye ka ji agwa m Igbo ka amala bụ na ntụtụ agara na akwa ụmụnne m o wuru na ekere ọka ọja abụla alụ ọhụma ogiri mmanwụ na-ebe mkpu onye ọbụla amala amalị m Igbo anyọghị ịnya mela akpalị mmanwụ ndeli maka na akpalị e nwere ahwa ụbịama na-adịrọ m ọbụ ụbịama jọ ka njọ ma ndị a na m ụbịama jọ ka njọ ụbịama ụbọ ọya ọnya mela akpalị rukolo ya akpalị na-ebe ebue akpalị rukogo tienye onye geje eme ma m Igbo ka eme ubibu uche nyere ụgbọ maka na ụgbọ masịrị iwe ọ bụ na mmadụ eme gị ụwa ọ bụrụ ka Igbo ogbula azụ na-arụ ahụ ọrụrụ ya ibe na-eme mbụ ka aka na-emebu ibe dịka ọ dị mbe mbụ na ibe a nara na ibe dị chere n'ụwa ibe dị n'iche n'ụwa emepe ga-emepe ibe abụrụ ka a na-akọzi ndị obodo mmụ mmadụ erigo nne mmadụ igbuwe nwanne enye onye ga-enye agwa m Igbo ka amalụ m Igbo bụ anyị ụbọchị bụ oligo ana m ụba anyị tata ịma na ibe dị azịkọ dị bụ mpembụ mmadụ na-egbu nwanne ya mmụ obodo mmụ mana o nwere ibe butelie ọgụ bụzi mbụ mmadụ bụ nwanne ibe omejọ onye ama ibe ọkwasị akwa odido olu gị nye ịma na ọgụ bụzi mbụ Igbo ibe bụ agbọ ndị be anyị mana ibe abụ ọzi agbọ ana m ụba anyị tata na agba adịghazị ya ama ibe ụba anyị agba na-agọ ibe onye ga-eji agwa m Igbo agba na-aga ebe ose bịa ndị obodo mụ ịma na ọgwụ bọzi mbụ mmadụ nụta nwaanyị ọ bụ na nwaanyị na anụla anụ ọ bụ na dị nwaanyị ya gọle ya na achọli onye nkuchi dị ka agba dị n'ibe onye na-ebute mbụ ọ na-abụ anụ nwaanyị ọ nata eje kegbe onye dị ka o nwekpo dị enwekpo agbọ ka eji achọ ndị obodo mụ ma mwazi tata mwazi na-ava achọzịa ya ka abụọ ji nnabụ n'obodo ve ọ na-abụ nwaanyị n'ụzọ ya dị tata na ọ nata n'ibe asị ka ekpe onye dị ọja ajụ ọ na-amụ nwa agbọberie nne ọfụma ya ka abụọ ji na ibebe agbọ dị azela ọ dị ọ bụ dị nwaanyị nwụrụ ọnwụrụ ọgwụ ụbọchị gboo eje ka enye dị obodo kwuchite ihe ọfụma ka agbọ dị ma mụ nwazi ajụgọ agbọberie nne ọfụma ya ka mmadụ iji egbu nwanne maka na afọ adịrị nso ebe bụ mmanwụ onye gaghị ebi ọnụ Igbo mmerụkọ iwe mgbochi m oyibe na-emeli chi m na-eruteli ime ọlụ ka na-alụ ọlụ Igbo alụkwa ubi oyibo eretili onye na-akasị dị ya egwu na-ediri mmadụ ya ka onye ọ bụ ji abaliche mba o were abụọ na-etili mmanwụ ji ebuju ụka chi ama Igbo na-ebe mkpu maka na ike agụrụ ya nke ji eme Igbo ibe ọya ọ bụ na-eche onye ọ bụ ka o too tụmaka ibe ya eme ite ama ibe m nne m ka mmiri dị n'ite egwu ka ejila ite wara otu awara melebele na-ebe mkpu mmanwụ ya ka mmadụ ji ebi ndụ ọ na ibe onye mmalị ka onye ọ bụ na ahụ n'anya okolobịa dị ahụ ụwa na-egbu oligwe ikolobịa ego na-ekwere oto ma ọ na-agwụ ụwa ọ bụ na mmadụ ebụrụ ọgala ngada ị na-enyi anya o nwere ọ chọrọ ka anya bụrụ n'ibere ọ na-abụ mmadụ na-eme okolobịa na ebe o nwere ọ chọrọ ịgwa m na ka anya meli iwe ọfụma mana ndị ose ochie egbu uwe rigo nne ọfụma oyibe dịrị uwe rigo na ụmụazị na-asọzi nsọ ọnụ ụwa data anyị nọ ibe nwe buoligo maka na ọ bụ ego mere ụwa ka o buolie anyị ma na ụwa data anyị nọ mmadụ na-eji ọgwụ egbu nwanne ya ami bụ obodo onye bụ onwe ya na njọ onye ji mere eze nye aka na-akọcha ibuchi onye ọ bụ mana emeta ime ime okilikili izi imi mmi bụ ọmasị onwe ya na-arụ ya
ama obodo okilikili ha mazịrị ogbo nwunye onye ga-eji agwa m Igbo ọ na-abụ onye evieta ahụ ọnụ ya bụrụ mmanụ maka na ahụ akarịrị ogbi ọta onye ga-eji agwa m Igbo ka mara ụwa ọyịba ịbụrụ mpempe na akọlụ ndị mụrụ oge na-egbu nkwụ mma amụrụ m na nkwụ na-ada ụda ọgọ dịalụlụ amadị anụ ọzịa onye gaji ebute n'Igbo ndeli ndụ uche m ka na-emelichi m egwu bụ ọbara ka ọ dị m mma ibe m mana egwu bụ na ọya amụ obodo ndị mụrụ m mana ọya malarụ ọ na-ekwere odibịa ngwo nye ka mmadụ ji ekwu medanye ndụ uche dike na-etie dike na mgbalị ọmmadụ mmemma ochete ndị ibebe ọ na-bụ mụ na mkpazụ akwa ụtọ adị ọfụma mana ebu obe onye bụ ụwa amụ ụwa ọtagbu onwe na onye mere mma na ya ohu ihe nye mana onye nyere nye anya nwanne ka ụwa ya adịla anya iwe ọ bụ na eme gị ọgọ ekebe oke n'aka alọ ya eji ama nwa bụrụ n'anya ịma na nwunye dị na-achọ nwunye dị ibe si atanya ihe ya mmanụ ka anya gịlịta ahụ ma ahụ bụ mmanụ maka na ọ na-achị ohu na nrụ ya ya bụ ọjụ ajụ ka ọ bụla onye ahụ nji anya onye ga-eji agwa m Igbo ka amalị o nwere ibe mere Igbo mee Igbo mma ndị obodo m onye emeli mmanụ Igbo dị ya na-arụ onye mere njọ nọ n'ọzị na mba ugwu aduo na-ewere oyo ndị obodo m ama ibe mmadụ ebịa na-adụ maka na ozi adịrọ mfe obodo anyị na-ebi ọnụ anyị ya ka mmadụ ya ebi na ndụ ka ọ mee ndụ onyinye echi ka mma Igbo onyinye echi iwu na aka mma karịa mmadụ enye obodo onye isi ọ narị ọkụchikwu kelee uru mmadụ amasị na meni dị enido maka na ọ chere Igbo eyi gbomgbom ọ na-abụ ajọ ọkụkụ na-abụ okeli ya akwa jiri bata obu je yeri ya akwa ka atụ ụta ahụ ya ka ọ kụwara onye nwunye onye gaji agwa m Igbo ma lee ebe na ọgbagwụ na-akpagịla ụtụ ọgbaje a na-ajụ ọzọ na ekwe ya anya ebe ọgbagwụ na-akpali ibe ibe onye akụtu ọmụma maka na ọ na-abụ ibe oli ọgbagwụ akpagoli ya na-asị kpa na-erie ma ahụ ekere oju o nwere ibe o ji achọ ndị be anyị o rue na ngarị mahas mana ibe na-abụ ụja nwere ibe ji ebu olili ya oche ọkụkọ a na-asa aka ịbụ anyị aka m nọ n'egwu ebido unyi ọkụkọ a na-asa aka ụsa oligu lụọ ọkụ mbụ ị na-eche na ọkwa mara ibe ọ na-ekedo n'ihu mana ọ bụrụ ọkụ ibe ọ masị ama n'anya ọ na-amara ma etinye ọnụ ya ọ makwara ọnwụ ya mana onye bụla ọba gbakala jee tinye ya aka n'oge o nwere ibe na-achọ obodo ka o mee ka o jee buolu uche nwa na-agwọ n'ibi na-etoro ebe ahụ o nwere ibe ọ chọrọ ka anya mee ọ ya elu aja agwụ ọja bụla ya ngwụsị ọ bụ na emego mmadụ ọgwụ menye ọgwụ Igbo mana anya nụkụrụ ya eme ọgwụ oyibo ibe ọzọ bụ ejiri ọgwụ aka ọ lee ya anya ọ nwụrụzịa o jee ezu ikeri ọka ọ bụzịa ndị ibe ọlụ ọ bụ onye ọya ya ji mụ na mgbasa ndị obodo mụ ndị ubi ejeghị ibute gị so ma naba ma ọ gọrọ ahịa ọya a na-ajụ ọdịkwa mma ibe eji ajụ ya anya ka amala ebe ezili ike ma ọ na-abụ egwu ọgwụtọ onye ọya ụtọ si nwee nyite isi ọ chọrọ ka anya tinye ọnụ ibe maka na ọ nwelurie ma uche na mbụ ọ gwara onye ọya lie ibe dịlịa ama ibe ma nyanwụ sa nya mmibe nyanwụrụ emesa ụgwọ atụọlịalịa na ya elizi nne echi amibo esoro ya la ọya je ebulu ọnụ onye ga-enye agwọ mmibe ka ebulu uche eso na onye nwụrụ ọgwụ je ebulu ọnụ ịmara ma ọnwụrụ ọgwụ agwụ ije ebulu ọnụ n'anya ejiri ibe ji gwọrọ agwụ anụ ejiri ihe nwe gwọrọ okwulugwu maka na abana mba bụrụ otu onye ga-eji agwọ Igbo nnụnụ hụ na ngeru enigbe egwu nke na-agbagwu egwu wana mbọ ya tesi egwu ma nnụnụ na-ekedote ihe ncha ọbọrọkọrọ ka nzara mmadụ na anyalị nzọlụ anyị be mmụọ obodo be anyị ọ na-ekwere onwe n'ime mana ọ ga mụrụ nza mmibe asị na ọ na-ekedote ịka nnie ọgba mbọ opubere na anụ arịa o jee tozie ma njanyụsi ọkpụ na ụti ya na-ekezi bịa
aka nje agwa bụba aka m nọ na mere mmadụ amakwa na m ebunye akwa ibu akwere eburu ibu onye gaji agwa m ibu ibu ebela akwa nọ ya akwụwa ama ibu ibuli ibu gị akwa jewela onwe enye mmele gbaleti ọnụ onye gaji eme mma bụ emerụ ka ife cheta agadi njedu n'ubi ọ na-aka nlarụ dị ya onye gaji agwa m ibu ime kokolobi keta kwa agadi gị ya bụ ọkụkụ tụrụ ka nri obunyelichi uwe ọnụ anya ọkụkụ a na-anyụrụ ọnwa mmiri nya ka o ji ezu ka o ji uwe ọnụ ya maka na ọ na-aṅụ mmiri na nwa mmiri akere ọbịa onye gaji agwa m ibe ya ka ibe mmadụ mmalị ka onye ọ bụ ụka na-eme ọ na-abụ ọkụkụ na-etije egwu ọ dị ka nwere ebe ọ na-ekele ụla emesi ọla n'enu esi nwa na aja ka o ji awụgharị ya ọkụkụ na-ejere otu ka anya aja wụgharị ahụ maọbụ na awụ arụ n'ụtụtụ wuo na-ehihie mana ọchị anya chekere achake eji ịre ọbagwụ edekwa alụsị lili na ọbagwụ ya abụrịla ọgwụ ọhụma mana o mezu na mbọ mmi bụ ogbu onye nwunye maka na ọ bụ ajọ ibe ọbagwụ bụ ụkwụ ajọ ibe ya gaji ebe igbo ọ bụ ibe onye nne kpụrụ ka onye ọ bụ na-akọ ọ na ubulie n'uche ọ dị egwu ụka na-agwụ n'ọnụ onye gaji eme dị ndụ ka amala ọgwụgwa ọkpọ onye isi iji apụọla ya n'aka onye isi ọkpọzie ntụ ọgbọ gị iru iji enye apụrụgo na ahụ ya nyere ezinne onye gaji agwa m igbo ka amala ihe dị n'iche n'iche enyezi mmadụ ọmali ọhụma o were ndị ọ na-ama mmibe ndị mụrụ m ịmara ụwa tata ndị dibịa na-agwọ isi oti ma na-agwa ilo m obodo m magụ ụbọchị mbụ ị na-agwa ilo na-adị iche na bebe ndị na-agwọ isi oti anọrịgwo n'ibebe ma dibịa agwọ ọgọ nta agwọ imo maka ego bịalị n'anya ha obodo ụmụnne m ama ibe ọba owe gbuolisigo mana o nwere ihe o meli ọ bụ ego na-awazi igbo anya onye ya bụ ụbịam mmibe ka ụkwụ ome onye ga ya agwa bụrụ ụbịam ma nwere ọ nwụrụ ọlịba onye si nye aka ego ma mgbabalị ya bụ ụbụ atọ gị ụtọ mgbọ mmiri onye gaji akụ mma igbo ka eme ụwa ọ na-abụ emekere igbo alụsị ibulu igbo akwụọliene onye ọ bụla bụrụ elu uche obodo m ịmaghị na azụzụ abụla onye kwuru okwu ị na-abịaghị ụzụ akala ahịa arụ ma ịbata na ị na-ekedọta ịhụba ya ama ibe na ndị mmụọ so n'ahịa mmadụ esogbu n'ahịa ya ka ahịa gị na ana ma azụsị ahịa azụsị emesi gbavata ego mmadụ egota ihe gwụrụ ha onye mara iwe na-eko ego mmibe n'ahịa oge mmadụ na-atụ nwa mmibe ahịa ibe ọ bụrụ ogotere n'ahịa ịmara ibe izi ọya ahụ mmadụ bụ izi ibe dị n'ahịa mgbịrịgba m na-agwa baghị obodo ka nkene unu emerụ ka ncha anọlịva ala onye gaji agwa m igbo emerụ ka ibe nchakwute onye gaji ebi na ndụ ọ bụrụ na ike gwụrụ nkịta n'ọhịa ibe nkịta gwụrụ gbawa ụja atụrụ ụgwụrụ atachi anya anya ya ga m ji agwa m igbo nkịta na-agba ụjọ ọ na-ata nwa alụ onye gaji eme mma m igbo ma emerụ ka ute n'ọhịa ọ bụ na gị na mmadụ na mbọ mụnne m ụnụ na mbọ na-azọ ebela ụla ọ na-azọ n'ute obodo zọwakwa anya ọfụma maka emesi oburu tie n'isi na-achọzi ya na ka anya sebe etu tie nye anyị ke na-ebu ụzọ azụta mmibe nwee zụta ute obodo na-ebe ọnụ ya agaghị eti ọnụ ebe nọ nwadị ibe onye pụtara ka onye ọ bụ ya lụọ ọ mmadụ mgbe mma mmigbo ọ bụrụkwa uche oyibo ya bụrụ mpe mbụ ka ọ na-akọrọ ndị nọ ya lịa mịta gbalị nna ọbụla asị onye geji agwọ mma igbo nwana ibe amụ na-agwa n'ime obodo m ibe amụrụ n'anya m ka nkọlọchi m ma ọ na-abụ ngwa mma igbo nwana ile obi zọrọ na-ata obi arụ onye geji agwọ mma igbalọ ya ka ịma na ọnụ obi na kọlọ nlọ ọ tarala onwe ya arụ maka na ọ na-ekere izi eze onye gaji agwa m igbo nlọ bizọla eti ego obi na ọta arụ maka na obi na-eze nwụrọ nlọ ma ọ lọsịa nlọ n'ụla onye gaji ebili ndụ mebe igbo oyibe mụrụ nna agwa m nne m orimiri gbagote ụgbọ ma onye gaji eme m igbo ka ebe ibe ugoro ndị mụrụ ama ibe banyị ibe dị n'ụwa na-asịgo ibe mana ọ na-agbawa ibe kalị nwata m nne m enye nwata ibe karịrịa ajụ onye lie nye onye ịgwọ
ọ na-egwu ụka na agụlụ ụmụ obodo m n'ama onye gaghị agwa m Igbo egwu na-ede ife nwe na-atọ ụkwara ụtọ ọma Igbo ụbanyị ọ na-anụkwa n'ọnụ ekpele m onye m ji agwa m Igbo ka e burulu uche eme ntame ime ome ibe ọrụ ọva na ọrọva ịsala ama Igbo ụbanyị mmadụ emenwu n'ihe onye gaji agwa ndị m Igbo ka ememe ụwa ọ nke onye mmalị ka onye ọ bụ ga-esi nye mkpakala n'ọbịa mkpakala mala ọzụ mmibe na-arụ ahụ ọrụ ya Igbo ụbanyị ọzụ egbuwere okie na emegoro nta mbe mụ ejiri ọnụ ụda akpụ agụ ụda na-abara agụ n'onu ya onye gaji agwa m ibe ebe na-agụ nwụrụ ya bụ n'ozu ihe mmadụ na-ekere igwe ma ọ bụrụ onye nwụrụ ahụ eka na-atụ egwu onye gaji agwa m Igbo enyi nwụrụ ọnwụ na-enye ka nọ n'ụdị ihe emegoro nta mbe mụ ana m ahịa m Igbo n'ezi ava maka ọ gawa na ego isi ma ana m agwa m Igbo onye ya nwe ezi ava arasi ego onye ya emie obodo kere onye ekweta elie mgbolobolo n'ebe bụ mmanwụ onye gaji eme ife ụwa ọbanta ba na ịba maka utu asịa oyibe njem ọnụ mkpụgidemedeme ọgwụ na-agwa m Igbo ejike ọchụ kebe ọkọnwe onye Igbo mbewe ụwa ọchụ ka nwara m obe o nwere ibe nchọrọ ka m jụọ gị n'ajụ ana-abịa ịba ebe amaka mmadụ abụ onye gwọ na-ekedọta ịgbatị ya omi Igbo ụbanyị gbatabala ịbaba mere ka otu asị dị ịbaba ma ọ nwụrụgọ ma ịbaba ma ovegolu ama Igbo ụbanyị obodo na ndị anya ekere olu onye gaji agwa m Igbo a na-agbara ịbaba mbọ maka otu asị anya oge mmadụ gere nta ebe babụ mbekwe na-abịa ebe ọ na-akpọ onye ala n'ezi mkpataka na-akpata mbekwe na-ekedọta ije ntị eje na-egedo nta mbekwe eje n'ime ọhịa n'onye ya bụ mbekwu ị ga-ezi mbekwu na-ekpata mbekwe nwee nata ma ijela ọkụ azụ mmebi je gbute mbekwu egbute ọ na-enwere nta akịa ma eje n'ime ọhịa na ntị ya onye gaji agwa m Igbo ana m arọ nda ma nda kwụọ ya ka mbekwu gwara eju na ọba agbakwa ihe asị ịma na anụ enwere eju na mụ na anụ na alịna na nke okolobe va na agịka ọnụ ma wa achọghị ịkpa nri ma ọ ga-edị nta geli nta hazi gbasịa ntụ ụtụtụ ụtụtụ gbala aka ba na ya ochie ka anya dị na-agba n'aka na ọ gọrọ aga n'ụzọ ga-agata n'ụzọ ọ bụla eju na ebe ọ nọ n'ose dị nso ejiri paịpụ egbe kpala eju na ọba akụwa ọba achọ ibe kụwalịa ebe ọ bụ ka ọ nọ wee weza mbekwu na nzie amịbebaghị eju na-agba gị ya asị onye ga-eji agwa m Igbo mmadụ na mgbawa na-eje ko nzo ọ bụ na mmadụ na-abụ ogbu ọchụ o mezi na-aba akọrọ ọzọ ma owu onye gbu ọchụ kpochie aja o jebe mkpọsọ ọ bụziri ibe na nlọ ọkọziala onwe nye onye gaji ebi na ndụ udechi ihu na aka mma onye gaji agwa m Igbo ọkụchi mere ka ọ bụrụ onye ihe si mmadụ enidozinie na oye vuliliwe onye gaji agwa m Igbo ụbụrụ ọkụrụ ebe ịgba enwe ya n'aka ọ na-ekpewu ikpe nnie ya ọ na-ekwukwu okwu onwe maka na ogwu enyere ike amịbebe ọkụ ọta ya enyela onye eji lie onye gaji agwa m Igbo ụmụnne m maka mmadụ ama iru ihe n'ụwa a na-awa nwa dawa ya gaji agwa n'ime Igbo ka amalị onye ya agwa aka ezu mmibe amibe gwụta ya n'aka ya ezu agbajie ijideze mbekele ihe n'aka a na-agwụrala ezu ibe gwụtọ nụ amibe mmadụ agwụnya maka ehi atụ garụ ngolingolingoli n'ebe bụ mmanwụ onye gaji agwa m ibe nwa na anya oyi nya mere akpalị mmanwụ ndeli maka na akpalị enwere ahwa ya ka ụbịa m unye ijọ njọ obodo m ndị mụrụ onye gaji agwa m Igbo bịa ma jọ ka njọ ya mere akpalị mmanwụ ndeli akpalị nọ nwere ibe ọ na-bụ chiji mma abalị akpalị a na-aba mba na echi bụ echi ọ na-ekwu ọnya na nha si emezigo gbapụtago ụtụ ụtụ abụ ọzọ akpala adaba agbawa maka na ọ nwere akwa ndị nwere akwa akpa agọzi nri n'ama akparịla oche ogburu okwu mma maka na akpali enwere ire ụbịa ma ọ dị mma ọ bụ onye gaji agwa m Igbo ọ dị ibe ka na-emeri ndị ekpele ka mma Igbo banye obodo m ndị mụrụ m kwurute dị ka ndị emeli m Igbo ndị mụtala anyị egaji agwa m Igbo ọ dị ka onye hụrụ ka onye ọ bụla ka na-azụ n'ahịa
mmadụ mere Igbo ama Igbo banye gidigidi mmanwụ ogologoli n'ebe bụ mmanwụ onye gaje eme mma Igbo amụlemuchie ka ego ọkụ ebe obodo ndị mụrụ Ugochi mere eze achago oge ugo na-elu elu oge agbụrụ ugo akpụrụ ugo gojive nji ama Igbo banye ogogo belugo bacha ụgbana nọrụla onwe na mbekele onye gaje agwọ mma Igbo anazọrọ eze azọ ndị be anyị onye gaje ebi ọnụ mma Igbo onye zọrọ eze na-etinye onwe n'ahụ eze elu mma Igbo ochiela onye nwunye onye gaje agwọ mma Igbo ka ọ bụrụ uche emụ anụmanụ ama Igbo nne mụrụ m amụrụ chọrọ ize eze ka agbabụghị ihe agbabụ ma ogobo eze nnụnụ o gọrọ aza eze ama Igbo nọrụla onwe ya ama Igbo ebula ọcha eze nọdụ n'ibe oge dela ọcha eze nọ na ama mmibe mụ nne m akụzirịla ụwa bịa olili achọrọ ichi eze ka amala onye ebu ya ụgbana bụrụ ụzọ wụsịarụ anya maka na ọ bụ onye ọcha nọrọ n'ọcha eze mụ nne m ụwa na-akwụ aka eze oyibe ji akpụ ya eze ama Igbo maka na ọdụ ụchane ama Igbo ahụwa na mbụ ọtụọla m nne m nke na-agbụ ụlọoko benyela ihe n'oche asị na ndị eze abịa gọ na eze akarịgo o mere awa na mbọ ichekwa na ọbịa n'ime bebedo na-eche asị na oche eji ezuogoweri ugo ka nọrọ n'ibie ya maka na ugo a na-azọrọ eze ọ gara azọ je ma ibe zọrụka oche ibe ndị mụrụ ama Igbo awa na mbụ bebuolie ama Igbo banye awa na mbụ agazigo o mere awa na mbụ merụkọ ibe chakoloko bịa ma ibe bedo na-eche bụ na oche eze agwụgwọ ndị be anyị mgbe ekere ka abịa ugo nọrọ n'ibie ogo ji kwado dị ibe ije ama Igbo ebunye ọjọọ sị na anya chọrọ chebedo na anị kpalịwa ama Igbo awachive ụbọchị reite anyanwụ ụtụtụ waite ugbo chakebela onwe ya ọ kachasịrị ichi na eze ka echizi eze achọrọ ube na ugo ka echi ebe echichi ugobe eveli naanị ụlọ ibia aba achọtazi anya achọta ebe ọgbanwe bụla eze mmadụ enye ezi enye maka na eze echinyeli ya bụ na onye ya echi eze ya etulula ugo n'isi o wee chi izu ọzọ onye gaje eme Igbo nwana ibe onye mara ka onye ọ bụ na-eme mana onye ya eme odogwu m ibe ka ọ chọghị ime ọbụ ma ọ bụrụ ihe echi na eze mgbe ị chọghị ime odogwu ị agba mgbọtụlọ ka otu n'isi gị iwe na eze mgbọ onwekwe gị mmewu onye gaje agwa m Igbo ka nkene ekwen unu maka egwu omebumebi ebugwu unu ọrụ onye gaje agwa m Igbo na-emerụka ibe ọ na-abụrụ ibe gbakala aba okpokwu ahịa anya maka ndị nwere nne onye gaje eme n'ụbọchị ebuola Igbo ọ na-abụ emekere ewe ụwa aba na-awụ awụ nwere ibe bụrụ isi onye m na-agwa m Igbo ọ na-egwu ụka na agụlụ ụmụ obodo m ama Igbo banye maka ndị mmụọ ahụghị ọrụ onye gaje eme n'ime Igbo ma eburuka ndụ onye ọbụla amale dibịa n'ala ụlọ nwere ibe ọ chọrọ ka anya mee ka anya na-abụla ka anya kwutela onwe ume ma ọ gọrọ ụlọ ka o ji abụ ndị mmụọ abịbịa na ezumkarịrị dibịa n'ụlọ ya onye gaji agwa m ibe na-eme nne nta mme moloko ibe dị n'ụwa n'asịa ka osisi onye soro ya narị n'ibe ebe onye gaji agwa mmadụ ka amala eme nta mme imo ọgwụ eji egwu ala na-agwọ nwere evie bụ ọhịa akị anya ama Igbo a na-agwọrọ evi agwọ ọcha onwe dibe na-eke egwu ya obodo mmadụ agwọ nwunye mana ọ bụ ọhịa mmibe nyere enwe ya maka na ọ na-agwụ ya nri ọ na-abụghị ihe ọlụ mana ibe mbụ ji agwọ m Igbo ka mmalị ibe gosi mmadụ na-emere n'ụwa ọ bụrụ na ị nwere umeve dị ezi mmadụ da-alụ ọrụ na-agwụziwu gị ike ịmana nga eji ọzọ memva bụlavụ n'anya onye gaji agwọ m Igbo ka amala Igbo ndị na-amụrụ anọkwanekpele ịma na agbanụgbanụ na bụ ogwu ji eji o jiri nwa ya ọ chọrọ ọdụdụ ji enye ọjabụzala na ke nje agwọ Igbo amụ obodo m ndị mụrụ a na-akụrọ mgbanụ m ebuli ibu n'isi maka ọ ma ọjabụla agbara aka kwa ezi ọ dị n'ugbololo ndị be anyị ọ na-abụ ebuli bụ uzu ezi ama obodo Igbo bụ anyị ọja bụrụ mpịọ ọja dị n'ọbịa ebe ọ dị ama Igbo ọja abụrụ ịsụ mpịọ ebu igbu asụ ezi ụgbọ mmiri onye ibedala eme mba ka na-emeli Igbo ndị mụtara onye ọbụla abụrụ n'uche ibe na-eme n'ụwa nwere ebe ọ dị nwe bidote
amị ụwa n'anya ebere ebe obodo na ebe ebere oji ebe awụkọ ọ na-awụ enwe ọrụ n'anya beli ebe maka na ebe nọ n'ime anị mmi ibe nwee ụje taa ọ bụ nye ka akọlịa mmi ibe ka o lie mana o nwere ọ bụ na aja elekporo amị bụ na-ekere imete ji ọ na-aba mmụọ mmadụ onye ọ bụ nwụrụ ọgbọrọ ọbụrụ nwa ọzọ nye ka Chukwu ka ji adị n'ebe anyị ọbụma mmalanyị na ebe mgbu anyị onye gaji egwu mma Igbo ụkwara agwụ Igbo ndị mụrụ asụsụ ndị Igbo dị na be ebe ma kwacha ụkwara ọbụla owu ọhụma onye ọbụla mara amalị mma Igbo ma emebe ụwa Awụsa na-asụ ọnụ obodo ibebe Igbo na-asụ ọnụ ibebe mana mfa akwacha ụkwara ọja bụrụ owu ọhụma ọ ga-ejikwu ka alụ ụwa o mere ikike mmadụ ka ava abụla owu mana ọ bụ anyị iwu mezirarụ mere ụwa ka ava agbalị ọ mezirarụ na-achọ onye mma ka ava mara onye ebe uche iwu baba na-alụ ụlọ ka ava alụlue n'igwe Chukwu nwee kezi Igbo mere ma Chukwu abụzi ya eme ọ bụ eche nju ọnụ okwube kwa na anụrụ ebe ọnụ onwebe azụ onye bute aja o je kwute mmiri mgbe ọnụ onye gaji agwọ mma Igbo ọ dịnye aka na-emelechi onye onye hụrụ mbe mbụ ụkọ na-agwa ndị ichie eme nta eme ime ome ibe ọ na ibe onye hụrụ ka onye ọbụla ka na ibuli oke na mgba dị ọra ama Igbo gidigidi ka na-asụ n'ọhịa gidigidi ka eji eje ntenyi na-ekwere oje n'ike ama ibe ya ye ntenyi ya ekpolelugbo ebe iji eji kwu mgbe ọfụma maka inye achụ ọgọ ọsọ onye gaji agwọ mma ibe dibịa na-agbatụ ya enwerele nsị maka na azụ na-akwụ nsị mma ibe n'ọhịa ama ibe ị na-alị enu orue n'ịchụọle gị obodo na-ebe mgbue onye gaji agwọ mma ibe mmadụ ekwekwana ka anya mmụọ mụmma ibe ụmụnne m ka ọ bụrụ mmụọ aji mụrụ dịla onwe ya ọ na-aba aji mụ si ya ma obodo mụ ọ kwọrọ nwa ebe ọja tụọ mmiri obe ọ kwụtala olie ọ bụla ibe olie nye ya ka mmadụ ga-eli ime mgbe obodo mmadụ eligwe nie maka o mee onye ga-abịa ije gbusisie nwa gị ogolu na ebe mgbu eze nwa mmemme Igbo eze Chinyeli bụ ibe adị mma n'obu ọ bụ onye nyere ọbụlụ ọ na-ekwe mbuli n'uche mana ibe na-akọrọba na abụbụ ihe mbụ n'ege nye agwa Igbo anyị ọ karịrị ọgbakwa n'ele ọ dị ndị a na-amụ ụwa anyị ebuoligo abụ nze ebi okwu obodo nze ekwubela onwe ya nye ịma na ịkpa na-amara nweze n'ọgbọ ebe nne nọ n'ogbo okwu mana ekpolu nkata agwa eze okwu amibe ebe anyị edochi ọnụ okwu edochi mgbolo na ebe ọnụ onye gaji agwọ m Igbo anyị ga-eme ga anwa atọgolo enu anyị mara ebe isi ya dị anyị mara nke bụ ajụ ya onye be nje agwọ m Igbo obodo m ndị mụrụ onye ọbụla mara amalị ọkụkụ na ebe ọ sị na eze adịrị ya ndị obodo mụ mana ọ na-agbatụrụ ọkụ n'oju onye ahịa ma ewupụ ndị eze dị na-erue n'ịta ahịa cheki izi ọka na-abụ ka ịmara owu ka ike mbelegba na agwa na mbara obodo ka ndị obila ụwa ndị be anyị ọ na-abụ n'ụbọchị bụ olie o jesi n'isi ebe o jeli mana dibịa gbazi ababalụ ibe ọbụla akwụkwọ ndị be anyị ibe nje agwa kpọba anyị anọzi m na-emeziere n'ụwa emezie nwere mbọzi ọ bụ ndị obodo m ama obodo anyị na-edoro emezie edo ọfụma onye ga-enye agwọ mma Igbo ịma na adịghị n'obodo na-abịa agụrụ agụ ọta na-agụrụ agụ ma gwasị onye ugo okwu onye ga-eji ebu ya ndụ gidigidi mmanwụ ka eji edelechi mkpu ọ nke onye bụrụ ka onye ọ bụ na-awụsịrị ndị obodo nne m onye mara isi ya amụ eze oge mmadụ na-amụ nwa ọmala onye kasị nwa ya mana oge nwa na itowere ọ chọghị nya chọrọ ka anya bụrụ mana ịmụọ nwa na ụlọ na-enye anya n'ibe ọ chọrọ ebu na oyi egwukwe n'ihe n'egwu amala na-emi ọfụma ọ bụ na amụgo nwatakịrị ọ bụ na onye eme oyibo mmibe m nne m na-egwu egwu ọ na-etechara aja na arụ ya maka na ọ chọrọ ịbụ obodo onye dị ọcha
onye gaji agwa mibe emerụghị ụwa mgbe anya bụkwa asọ na-enye anya oge na nwatakịrị na-egwegwu na be ọrụ na okpokọta mibe ọ chọrọ igbu ezi ọma ọchịkọta ahụ ọma onye gaji agwa mmigbo ọ bụ ibe onye nwụrụ ka onye ọ bụ mmemme na gaji agwa igbo ba ụwa sikwere n'ibe echiwode onye gaji agwa mmigbo o nwere ive na-eme bụ ọgwụ ụbọchị mbụ amịba amamive ba na amamive ndị ọcha bụrụ obodo na-ebu oli echie ndụ ma na edozoro mmụọ ọ bụ nya nwesị amamive na akwụkwọ nsọ mana uche ebe ke ụmụ obodo mụ ebe nwunye dị na-abụ mmibe ebe ba na-azọ nwa a chọrọ ka amala emu ya ka amala onye nwe nwa onye goje ebu oli ndụ o merụgo ibe oge ọ na-enye aka ka amala onye nwunye o wee si kewa nwa mmibe na bere ammibe karịrị mana ọ bụrụ nwa anwụrụ anwụ ma onye ke nwa nwa na-akwa akwa obodo mmadụ egbutine mana arụ ya ma onye amamive si ike kewe ọ bụrụ ebe ezigbote onye amamive obodo ndị mụrụ mụ obodo ka nke ndị unu obodo ka aja n'igbo ụda gwadom ibe nye agwa bụ ọba emerụka ibe eje nwe ebe ọkụrụ mụdọ tọgọrọ mibe a na-akpụ eje rie nne eli akọlarọ ndị anyị ọ ya kpọrọ ewu ya na nkụ ọ ya emebe izu eli akọlarọ akpọrọ gị ewu ya na nkụ ọ na-ekere ewu ya wa ọja awụsịsị anya awụsị onye ga ya agwọ mmigbo ka eme ụwa ementa ame ime ọkwụkwọ kụzi akụ na-ekedote ihe akwa amịgbo ọba ọkwụkwala onwe nye onye ga ya eme mmadụ ikolobịa duru na ụgwọrọ ome ọ na-ebute enyela onye chọlie ọ na-bụ ibe onye abalị mmibe ma nyagharị ya ọ bụrụ na agwọ mmibe agbara aka esila Anambra anya amigbochi nna m gidi ndelibe mgbọm ya gaji agwa nwanna m ka amala ementa eme ime mmikpo obodo mụ amụ obodo ndị mụrụ amịgbo baị n'ụwa ebuoligo n'oche gụrụ ha mgbalịgba na agwa baị oyibe kwesịrị ka enye mmadụ ka e nwere inye onye ọzọ amịgbo ndị nna m gidi udele ụgbọ ụmụ na agbaka nwa na ebe mmibe n'ime ọbịa anya e na-egburu enwe n'ọnụ agwụ ma ọ chọrọ ịgba ụzọ na-etinye ọkpa n'ụgbọ dịlia nso onye ga-nje agwọ mmibe nwagadi nwanyị na-ekweli nwa n'aka ọ na-akwa n'eze dịrịa ekwelie ka o lie nye elie n'ebe ọnụ anyị onye ga-eji agwọ mmibe ezo nwere ndị ọ dịkwa n'ive n'anya amịgbo ụba dibịa gbara ọsọ ya ekedeta esi asị edibịa gbava mmibe ọkalịsịa mmibe ọgbava obe n'ava mana ọgba ọsọ ọjị ọjasị asị ọma maka na ọ kọrọ ndị ahụ amịbe mmadụ agbanya maka otu asị anya erie nne onye ga-eje eme ọnụ ụwa nwana ibe aka na-agwali mmibe na mvele ibe na-emeli chike na-emeli ndị ebubulie mbụ onye ma ọ bụ na nwere ichi ọ na-evenyela onwe ya nye onye ga-enye agwa mmigbo onye ọ bụ na mmụọ nwa mmigbo ma o tobe amịgbo banye obodo ọchọjebele enwe ya oche onye ga-enye agwa mmụọ na m obodo mụ onye ọ bụ na amalị na-agba na-agụ agba dị azụ ebe ọ dịbu amịbe mmadụ akọzọ na agba ọdịbu n'ebe ọ dị mbụ mana ọ bụ ụmụazị mere agba agba ọjị nna amịgbo banye maka nazi amagọla ihe karịsịa e gaji agwọ mmigbo ka emewe ụwa a na-achịeri mkpe mbụ ụwa bara ebe ọ dị bụ mbụ mana ibe rigo nne ụwa chụọzi ibe n'ike mana anụ nwaanyị mkpe mbụ ọ bụ na dị nwaanyị anya gọrọ nwaanyị nwụrụ achọghị ekuchi dị ka gbọdị ebe ọ dị bụ mbụ ma tatọ ya di ya nwụrụ amịbụ ọgbalịrị yiri ọ na-amụ nwanye labụva ya bụ na agba dị azela dị bụ mbụ ọ na-abụ nwaanyị nwe dị mmibe ọ nata mmibe eke onye di ka mara ma ya dịrị ebe m n'obodo ve mana mgbazi eji ejigo anyị nje agbọba narị ibeve ammibe bụ anyị mmadụ amasị na mma nwụtala nwanne enyi iwe mmadụ na-egbu nwanne ya tata mụnne m igwe asị malire egbuli ise nwanna mbụ adịrị oso ma mụrụ wa n'ovu ebe ọbụma mana ụgbọ m na-efe mbụ obodo ekere ego m ka emerụ ka anyị nọ leba Ijamba Egwu.
Move ebe ebe a.